Akwụkwọ onye amụma Aịzaya, isi nke atọ. N'ihi na lee, Onyenwe anyị bụ Jehova nke usuu niile nke ndị agha, na-esi na Jerusalem, sikwa na Juda wezuga ihe ndabere na mkpanaka, ihe ndabere niile bụ nri, na ihe ndabere niile bụ mmiri, dike na onye agha, na onye ikpe, na onye amụma, na onye na-ajụ ase, na okenye, onye isi nke ọgụ ndị agha abụọ na iri, na onye a na-ahụ ihu ọma, na onye ndụmọdụ, na onye maara ihe n'etiti ndị ọka, na onye nghọta na-ero ụra. M ga-ewerekwa ụmụ okoro nye ka ha bụrụ ndị isi ha, ụmụ na-aṅụ ara ga-achịkwa ha. Ndị ahụ ga-achịrịta onwe ha n'ihe ike, otu onye megide onye ọzọ, na otu onye megide ibe ya. Ha ga-ebulite onwe ha, nwa okoro megide okenye, na onye a na-elelị mmadụ onye megide onye a na-asọpụrụ. Mgbe otu onye ga-ejide nwanne ya n'ụlọ nna ya sị, I nwere uwe mgbokwasị, onye ikpe ka ị ga-abụrụ anyị, ka ihe ịsụ ngọngọ a dịkwa n'okpuru aka gị. Ọ ga-eweli olu ya n'ụbọchị ahụ sị, M gaghị abụ onye nkechi, n'ihi na ọ dịghị nri dị n'ụlọ m, ọ dịghịkwa uwe mgbokwasị unu agaghị edo m onye ikpe ndị anyị. N'ihi na Jerusalem asụwo ngọngọ, Juda adawokwa, n'ihi na ire ha na omume ha niile na-emegide Jehova, inupu isi n'okpuru anya abụọ nke ebube ya. Mmata ha na-amata ihu mmadụ na ikpe azawo megide ha. Mmehie ha ka ha gosiwokwara dị ka Sọdọm, ha ezobeghị ya. Ahụhụ ga-adịrị mkpụrụ obi ha, n'ihi na ha emesowo onwe ha ihe ọjọọ. Sịnụ onye ezi omume na ọ ga-adịrị ya mma, n'ihi na mkpụrụ omume ya niile ka ha ga-eri. Ahụhụ ga-adịrị onye na-emebi iwu, ọ ga-adịrị ya njọ, n'ihi na mmeso aka ya abụọ mesoro mmadụ ka a ga-eme ya. Ndị m, ndị na-achị ha n'ihe ike bụ nwatakịrị, ndị inyom achịwokwa ha. Gị, ndị m, ndị nduzi gị na-eme ka ị wagharịa, ha eledawokwa ụzọ nke okporo ụzọ gị niile. Jehova na-eguzo onwe ya n'ikpe ọnụ ya, ọ na-eguzokwa ikpe ndị niile dị iche iche. Jehova ga-eso ndị okenye nke ndị ya na ha ya na ndị isi ha baa n'ikpe, sị, Mụ unu onwe unu unu eripịawo ubi vaịn, ihe unu napụworo onye e wedara n'ala n'ike dị n'ụlọ unu niile. Gịnị mere unu ji azọpịa ndị m, gwepịakwa ihu onye e wedara n'ala? Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị bụ Jehova nke usuu niile nke ndị agha pụta. Jehova wee sị, N'ihi na ụmụ ndị inyom Zayọn dị mpako, na-ewerekwa olu setịrị esetị na anya na-ara ara ndị ikom ejegharị, na-afọ mma mgbe ha na-ejegharị, na-ewerekwa ụkwụ ha eme ka ọla ukwu ha daa ụda. N'ihi nke a Onyenwe anyị ga-emekwa ka ọnya dị n'opu n'isi ha, n'isi ụmụ ndị inyom Zayọn. Jehova ga-agbabakwa ha ọtọ. N'ụbọchị ahụ, Onyenwe anyị ga-ewezuga ịma mma nke ọla ukwu ha niile, na ihe ịchọ mma niile ha na-eyi n'egedege ihu, na ihe ịchọ mma niile nke yiri ọnwa ọhụrụ, na ihe niile a na-akwụba na ntị, na ọla aka niile, na akwa mgbochi ihu niile, na ihe ọma niile ike n'isi, na ịyagba ukwu niile, na ihe niile ike n'ụkwụ, na karama ihe isi ọma na ọgwụ dị iche iche iyi n'ahụ, na mgbanaka akara niile, na mgbanaka imi niile, na uwe emume niile, na uwe mwụda niile, na akwa mgbokwasị niile, na akpa niile, na enyo aka niile, na ezi akwa ọcha niile, na akwa ọma niile na ikuku isi na akwa mgbochi niile. Ọ ga-erukwa, na n'ọnọdụ ụda ọma ire ure ga-adị, N'ọnọdụ ihe ike n'ụkwụ, udo ga-adị, n'ọnọdụ agịrị isi a kpara nke ọma, nkwọcha isi ga-adị, n'ọnọdụ akwa ọma, ihe okike nke akwa mkpe ga-adị. Egbugbo ọkụ ga-adị n'ọnọdụ ịma mma. Ndị ikom ndị ikom gị ga-ada site na mma agha, ịdị ike gị niile ga-adakwa n'agha. Ọnụ ụzọ ya niile ga-eze ume, ruokwa uju, a ga-emekwa ka ọ tọgbọrọ n'efu, ọ ga-anọdụ n'ala. Isi nke anọ. Ọzọ, ndị inyom asaa ga-ejide otu nwoke n'ụbọchị ahụ, sị, Nri nke aka anyị ka anyị ga-eri, uwe nke aka anyị ka anyị ga-eyikwa, ọ bụ nanị na a ga-akpọkwasị anyị aha gị, wee wepụ ịta ụta anyị. N'ụbọchị ahụ ka ihe ọpụpụ nke Jehova ga-aghọ ihe mara mma na ihe nsọpụrụ, mkpụrụ nke ala ga-aghọkwara ndị Izrel gbapụrụ agbapụ mbuli elu na ịma mma. Ọ ga-erukwa, na onye e meworo ka ọ fọdụ na Zaịọn, na onye fọdụrụ na Jeruselem, onye nsọ ka a ga-akpọ ya, bụ onye ọ bụla nke e deworo ya n'akwụkwọ ịdị ndụ n'ime Jeruselem, mgbe Onyenwe anyị ga-asachapụworị inyi ụmụ ndị inyom Zaịọn, ṅachapụkwa ọbara Jeruselem n'etiti ya, site na mmụọ nke ikpe, na site na mmụọ nke mkpochapụ. Jehova ga-ekekwa n'elu ebe ahụ niile guzosiri ike nke ugwu Zaịọn na n'elu mkpọkọta ya niile, igwe ojii na anwụrụ ọkụ n'ehihie, na onwunwu nke ọkụ na-ere ere n'abalị, n'ihi na n'elu ebube niile ka a ga-agbasa ihe mkpuchi, ụlọ ntu ga-adịkwa ịbụ ndo n'ehihie ịpụ n'okpomọkụ, na ịbụ ebe mgbaba, na ịbụ ebe nzuzo ịpụ n'oke mmiri ozuzo, na ịpụ na mmiri ozuzo niile.